Afọmanụ ekenekwa m unu, kene m nwoke, kene m nwaanyị. Tata bụ afọ, asị m ka chi afọ tata fọtara anyị ndụ, fọtara anyị udo, fọtara anyị agamniru, ihe akakụ na ihe enwe udo bi n'iru, udo bi n'azụ. Ka chi anyị nakwazi ezumezu mmụọ niile anyị na-achụrụ aja gọzie anyị, nye anyị udo bi n'iru, chụọrọ anyị ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ. Onye ọbụla ji aka nsi abịa anyị nso, ka aka nsi ya baa ya ọnụ. Onye ọbụla fụla anyị wee gbọba aja ka o were si ya wee zela aja. Ọfọ ndụ na ọfọ mmeri ka m na-agọ wee na-asị na anyị ncha niile ga-apụta ife, anyị ga-ede ude, anyị ga-ejere obodo n'ala obodo, anyị ga-adị ka echi, maka na echi ada agwụ agwụ. Anyị ga-azụ ka afịa, mana ya ana ka afịa. Na-asị ka ọmaka melu mmadụ niile, ka chi anyị na ezumezu mmụọ niile anyị na-achụrụ aja, na ndị ichie anyị na Chukwu okike nara aja niile anyị na-achụ. Nke anyị chọrọ taata bụ afọ, nke anyị ga-achụ bọsị Nkwọ, bọsị Eke, bọsị Orie na afọ na ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị, Nwada Agbara Ọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, anyị na-agbasi afọ ike, anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. Anyị na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ọ usoro ndị mbụ na ndị egere ji wee kpere Chukwu site n'aka ịkwụ ọtọ. Onye nwa ka anyị nwa bụ ndị agba ọfụla ji wee chọba iru ndị nna nna anyị ha, chọba iru ndị ichie anyị ha, chọba iru ndị mbụ na ndị egede, ka anyị nwee ike wee mee gịnị, wee nwee chi dị mma. Wee na-asị gị, ọ bụ na tata bụ izie gị isonye my program, ana m asị gị ndewo nnọọ lie nne. Ana m asịkwa gị, ka m na-asịkwa gị nnọọ, ka m na-asị gị biko echefukwana binyere anyị aka. Ị ga-afụkwa tatawa subscribe button, ibinyere anyị aka ebe ahụ, wee gbasakwa ozi anyị, so that kwa your friends and your well wishers can we can benefit kwa from our teachings. Ndewo. Ịga n'isiokwu nji maka ya wee bịa. Ajụjụ mmadụ jụrụ ka m chọrọ ikele tata. So the person jụrụ m ajụjụ wee sị m, kedu ihe bụ arụsị na-eso chi mmadụ? You know, this topic, all the controversial, yotago ihe nji wee sị na all the controversial bụ a lot of people say na chi onye ụwa dị iche and onye ụwa dị iche, ịghọtago. But ihe ndị a niile I believe na ka onye si ghọta ka o si wee tinye. So like I used to advise people, it is not just about ime ọdịnala na phone na internet. Sometimes you have to visit home, magodo ka ndị bụ unu si eme malụ ka obodo gị si eme, maka na ife ndị na-ele ka ndị na-asọ, so that another person will not come out and start countering your own. Ọ mana ike nwa ma mpụta bịa na akaụnta nke onye ọzọ. Ọdịnala bụ ntọala jikọrọ Igbo niile, mana omenala bụ ka obodo ọbụla si eme ya. Nke a ga-akụzikwa nke a mgbe ọzọ. Ejikwa m ohere a wee na-asị nụ biko no sorry, o nwere mbọsị nsị na mmemme live video here, but then engagement dị too much. Also naanị ma ya megbuo onwe m, so I am sorry about that. Ama m na on a good day we'll still come live. So ịgakwa na ihe m na-akọwa, to the best of my knowledge, ka m hapụ isi na nke onye ọzọ amatara. Yes, everybody's opinion matters. So to the best of my knowledge, and onweghị okwu mmadụ ya ekwu n'ụwa si na onye ahụ ekwuo na nke m kwadoro ikwu. No, onye ọbụla nwere mindset nke ya. Onwe ike ọ bụrụ ka m si ghọta ife ka gị nwa si ghọta ya. So that is why people have different views. Ịghọtago, mana ihe dị n'ọdịnala bụ ihe kwesịrị ịdị fixed, mana omenala dịzi iche. That is another thing I want people to understand on a very good day. Mana gịnị bụ mmiri, that is arụsị na-eso chi mmadụ? Onye ọbụla bịara ụwa nwere chi. Kedu onye bụ chi? Chi onye nọ n'onye ahụ ụwa. Some arụsị na-alọ n'ahụ ụwa,
some people, like in my own place, I've got a lot of people on abu mmadụ dị ndụ nọrọ ha ọbụrụ arụsị nọrọ onye ahụ ụwa. If that na when you talk about the spiritual part of this person, if you don't judge the spiritual part of this person like onye mmadụ dị ndụ nọrọ ụwa, onye that is mmadụ dị ndụ nwụọ nọrọ ụwa. Just like I said, n'ọdịnala bụ ofu mana omenala dị n'iche. In my place, mmadụ na-anụ nwa ya ọ mụrụ n'afọ ya ụwa. My dad nọrọ nke ntọrọ n'afọ ụwa. Ihe ama onye ntọrọ how old ọ ga-adị. So my dad nọrọ onye nke ahụ ụwa. Ịghọtago, nwoke na-anụ nwaanyị ụwa, nwaanyị na-anọkwazi nwoke ụwa. Ọ bụrụ iwu na nwoke ga-anụ nwaanyị ụwa. Ọ bụrụ iwu na nwoke ga-anụ nwoke ụwa, nwaanyị anọ nwaanyị ụwa. Just like awawa afọ asị mmiri mmadụ si na ya wee bịa ụwa. Now, let me not confuse you. I want to gather your reasoning one place. Now, what am I trying to say? Ihe na-achị kọwa bụ kedu ihe bụ alụsị na-eso mmadụ? Alụsị na-eso mmadụ. Now, other people say na chi bụ onye nwụrụ anwụ, na onye ụwa bụ onye nwụrụ anwụ wee nọ mmadụ ụwa. Then na chi bụ arụsị na-eso onye ahụ. That is their own belief. Yes, it's fine. I don't have any problem with that. Then ụfọdụ si kọwazikwala ihe gbasara chi otu mụnwa na-enweghị ike isi wee comprehend ịghọtago. But to the best of my knowledge, chi mmadụ, chi onye ụwa bụ onye ahụ, your higher self, onye decompose goro. Some dị ndụ mana ha megine ha nụrụ mmadụ ụwa. Ụfọdụ dị ndụ wee nọ mmadụ ụwa. Onye nọ ọmụ ụwa bụ nwoke, and onye ahụ nọ ọmụ ụwa at 4 months he died. My dad n'ọlụ my direct younger brother ụwa nwụrụ 2014. You get it? So mmadụ na-adị ndụ anọ mmadụ ụwa. Now kedu ihe bụ alụsị na-esochi mmadụ? Ọ bụrụ na agba afa a wee sị gị na ị nwere di mmiri ma na ị nwere nwaanyị mmiri, there is one thing important that you need to know, which is very, very important. You need to know di mmiri ga nwere ebe o si. Di mmiri does not just fly from the air. It doesn't just come from anywhere. On nwere source ebe o si. Though air is an element, you understand? Yes, on nwere ndị nke ha si ebe m, but eji m okwu wee na-ekwu okwu, you understand? So di mmiri nwere root, o nwere ebe o si wee bịa. Di mmiri ga ahụ ọ dị sigi site na ndị enu anakọ nke sigi site na ndị mmiri, which is ndị mmiri bụ the one dị more crucial. People na-enebakarịrị anya karịa. Now, ọ bụrụ mmadụ si gị na ị nwere ndị mmiri aga ahụ, kedu ebe o si? Ọ na mmiri be nna gị ka o si? Ọ na mmiri ikwu nne gị ka o si? Ebe di mmiri gị si, abụrụ na dịka na-enwere ogwugwu na be nna gị wee nwee ụlasị na ikwu nne gị, wee gbasịalụ gị afa wee sị gị na nwaanyị mmiri na-enye gị nsogbu, iwe jụbazi ajụjụ kedu ebe nwaanyị mmiri a si? Onye ahụ wee kọwatalụ gị wee gwa gị sị gị na o si na ụlasị ikwu nne gị. Are you getting it? Onye ahụ wee kesị gị send alụ ya mmiri dị n'ikwu nne gị, ọ send alụ ya mmiri dị na be nna gị, ọ gbasị ọ sị gị nekwa nke ebe di mmiri gị ma nwaanyị mmiri gị si. I don't know if you are catching the joke. So ebe ahụ o si bụ gịnị? Ebe ndị chi gị si. Ebe ahụ ka ndị okike gị si. Ebe ahụ ka isi wee n'ụwa. Ebe ahụ ka your queen mother nọ. Ebe ahụ ka ndị ichie gị na ha na-erikọ befe bịa bụ ụwa nọ. Ebe ahụ ka your kingdom nọ. Ebe ahụ ka ịhapụ your personal belongings wee bịa bụ ụwa. Afa mmiri ahụ ụlasị, ọ ha nwa bụ arụsị na-esochi gị. Maka na ịgba mie ya n'afada mgbe ụfọdụ ọ bụla ebe ahụ mmiri ahụ agwa gị nwaanyị mmiri gị nọ ka onye nọ ụwa si wee bịa ụwa. Hello. So ọnya bụ mmiri chi. O nwere ụfọdụ dibịa like ọ dị ka anyị nwa. O nwere so many of us lụchagolo ọlụ mmiri. But before we bido ọlụ ha dịka eze nwaanyị ma ọ dịka dibịa, but before you must shine,
mmiri chi gị ahụ must demand goat or ram from you before you must shine, before ị nwetaba ọlụ, before ụwa anụba olu gị, before ịrụba ọlụ ọgaba. Gịnị? Mmiri chi gị ahụ eme gịnị? Must demand goat or ram from you, more especially goat. That is in most cases. Na ọ na-abụkarị ndị otu anyị nwere ọkpụkpọ oku, ha na-akpụ ha ewu wee jee lụ ha ọlụ mmiri. Ma ọ dịka na iwu ordinary person akpụ ha ewu wee jee lụ ha ọlụ mmiri, alụsị alụ ha ọlụ mmiri. Mgbe ụfọdụ, before your blessing must be complete, ihe ebunatarụ ndị chi gị ewu, ihe ebunatarụ ndị chi gị mmiri ahụ si na ya bịa, mmiri ahụ ije ịlụrụ ọlụ mmiri kpọkụrụ wee lụọ ọlụ mmiri, ndị ahụ isettle, you must call upon them gbuolu ha ewu ka adị sure gịnị? Everything is sealed up. Ọ dị ka mgbe m na-akụ ihe gbasara ọlụ mmiri, ekwuru m ya sị na ọ bụrụ na ị lụrụ ọlụ mmiri akpụghị ewu wee jee elu gị na mmiri, I am sorry, it is very very important, it is very very important na ya eji ewu wee jee elu gị ọlụ mmiri, because ọlụ mmiri bụ gịnị? Marriage in reverse. So akpụrụ ewu wee jee elu gị ọlụ mmiri wee tukpunye ewu ahụ na mmiri, it is as good as na that okwu adịgo sealed forever. O nwere ihe ndị be anyị na-akpọ malụba ọgọ, a na-anụ nwaanyị na be anyị a na-akpọ malụba ọgọ. Dadị a na-eme malụba ọgọ ka anyị eme gịnị? Ka anyị egbu ewu. O nwere nke anyị egbu ebe ahụ, e nwere nke ndị ọgọ ya akpụ wee na. That is, ndị be nna nwaanyị ahụ ya bịazibe di ya bịa malụ ebe anwa. O nwere omenala a na-eme that day ka anyị edobe ego n'isi ya complete bride price ya. That day ka a ga-eme omenala dị n'isi nwaanyị ahụ complete. That day ka a ga-egbu ewu niile a ga-egbu ma nke ndị ọgọ ya akpụ wee na. Do you know what it means? Ime ya ịdịgo ịnụwa di ọzọ, ịma something like that, ama mmezi ọkọ, because that marriage adịgo sealed definitely. Mana ụfọdụ obodo bụ mbọsị ha na-agba akwụ ka ha na-eme ya. Onye ka nji wee si unu n'ọdịnala bụ ofu, mana ka ndị si emezi ya dị n'iche n'iche. Ifu na my own place wụ mbọsị eme gịnị? Mbọsị a na-eme malụba ọgọ ka na-ebute ya na-akpụta ewu. Mana ụfọdụ bụ mbọsị agbalụ nkwụ ka na-akpụta ewu. Mana ọ dị generally n'ala Igbo na mbọsị emere ihe nwaanyị, emere ihe isi nwaanyị, emere marriage nwaanyị ka a na-eme gịnị? Na a na-egbu ewu, na-egbu ewu ahụ. Onye ọzọ obodo na marriage ahụ wọkọrọ, so onye ahụ ọzọ n'ụwa ya amagbuzi ewu ahụ ọzọ. So that is the need. Ọ na-adị ikpu ewu eme gịnị? Wee jee na mmiri. Maka obugodo ana ka igugodo ana gosi ana ahụ wee gbuolu ya ewu ahụ a na-egbu n'ana, onye ha ma nnapụ nzikwa gị ahụ. What am I trying to say in essence? Bụ gịnị? Na ihe bụ arụsị na-eso mmadụ, arụsị na-esochi mmadụ bụ mmiri ebe onye asị na ya bịa ụwa. Most times ebe onye asị bịa ụwa ka onye nọrọ ụwa si bịa. Know this. Ụfọdụ nwere ike a na-dialogue n'obi ha kezikwa ka si wee sị alụsị na-esochi mmadụ wee kpọwakwa mmiri. Ihe ọ na-emahụ na mmiri bụ arụsị. Like in Anambra, like places ngago na Anambra, mụnwa bụ onye Enugu, ebe ngago na Anambra ha anaghị ha nwe mmiri adị, ha nwe alụsị. Mana in our place mmiri ọbụla nwere ihu arụsị ya. Like in my own place, mmiri anyị niile na n'ime agụ, mana ebe ụkwụ alụsị ya dịcha bụ n'ụlọ. Mmiri ọbụla nwere ihe alụsị. Ifu na ogwugwu ahụ akpọrọ mmiri ya nọ n'ime agụ ka a ga-akpọ ebe ha na-worship ya n'ụlọ. Ọ dị mkpa n'ihi ama all these things. Ị mara ka isi azụ onye okwu, ị mara ka isi akpọkụ mmụọ ka inwe ike nwee chi dị mma. Echefukwana ka bụ onye nke gị Nwaada Agbarọma ụzọ mmiri, ọkwa onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ka m si kwuo na mbụ, ana m agbasi afọ ike na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ime eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. Ya bụ, o nwere ajụjụ ị nwere ịjụ anyị gbasara ihe ndị anyị kụzi taa, ma ihe ndị anyị na-akụzi na mbụ, ma ọ ịchọ ka anyị gbalụ gị afọ ma lụọ ọrụ gị ọrụ mmụọ, biko dere m meseji na my WhatsApp nọmba na 07037311663. Ngwa ka emesịa.